ụmụnne ekene m unu daalụnụ. Biko ka m jụọ unu ofu ajụjụ a, kedu ihe bụ majority ụmụ nwoke asị fafa achọrọ onye nwere nwa bifo fasị olo fasị mba fasị neva ọkwa interview anyị nweta ajụgo m ọtụtụ ụmụ nwoke ajụjụ maka o nwere ọtụtụ ụmụ nwaanyị ndị nwekwere nwa nwere good character aida na nwa ghọrọ ya ọmụọ nya be nne ya. Ụfọdụ bụ ndị ọ dabara ya na difafa agbapụta fa ga-anwụzi na fa na anụ di ya bụ fa chọkwa ịnụ di ọzọ. Ya bụ mbịa jụọ ụmụ nwoke ajụjụ, biko ị chọrọ onye nwebugo nwa fa gbaa uchu ka ga-asị na ọ bụ uchu. Biko kedu ihe kpatara ya? Andị ihe ọzọkwa m na-ajụkwasị emefasị ama nnukwu onye anyị rọyi a ga-ayilili oyi, a ga-agalili na njin, a ga-agalili na kpekus tupu anụ na ọ chọrọ onye amara nwoke na ọ chọrọ ka amali ya baa anya mmanwụ. Mana ka a na-eme ihe nsoli ahụ nwa nwee ike si na ya pụta. Kedu ihe ị ga-aga ịbịazi isi na ị chọrọ onye nwere nwa ole si ma gị na onwe gị bụ nwoke ị mara nwaanyị tupu ị na-akọ ụdị akụkọ ahụ? Eziokwu akụkọ a na-agba m gali na-agbagwoju m anya maka ọ bụ ụmụ nwoke na-asịkarị na fa ga-abalịrị ụmụ nwaanyị mmanwụ wee testie njin wee kwụọ ikwọkịlịkwọ wee mara njin ọ na-achọ igo na ọ chọrọ igo afịa akpa. Mana na proses enwere ike nwa adakalịpụta nwa dakalịpụtazi ahụ ajụzia gị chọrọ onye nwere nwa m nwaanyị na ị na-abakwa ụmụ nwaanyị mmanwụ isi mba. Ọ bụ ya ka ọtụtụ ụmụ nwaanyị ji aga fadị imefe eji ewepụ ka fadịkwa chasis dị chalachala dị tiarụba ifugi ihe ha ji eji ewepụkeli nwa ahụ andị ewepụchie nwa anụzia dị ọtụtụ na-achọzi nwa achọ. Ọtụtụ ndị na-achọ nwa bụ ndị wepụkelili nwa. Onye ọbụla amara nwoke ọ nara achọkebe nwa odo o nwekwe ndị mma amara nwoke n'ụdị n'oge fa na-achọ nwa kwawo fa na-achọ nwa. O nwee ndị mma nụcha dị na 19 years ọ mara nwoke mana ọ chọrọ nwa chọjuo nwa afọ tupu o nwee nwa o mechakwa enwe nwa ifugi. Mana majority bụ mba mmanwa ka ejiri enwekebe nwa onye dị ime oje na-ewepụ. Kedu ndị a ga-atụ ụta n'ihe a karịa? Ọ bụ ụmụ nwoke ka a ga-atụ ụta karịa ka ọ bụ ụmụ nwaanyị? Maka ụmụ nwoke si na fa ga-abalịrị mmanwụ kwụọ ikwọkịlịkwọ testie njin fa na-eji igo tupu fa ego onye. Ụmụ nwaanyịzi onye tụtụ ime oji wepụzie ka o wee dị chasis ahụ ka ụmụ nwoke ghara irijektizi ya. Biko nu kedu ndị a ga-atụ ụta n'ihe a? Unu afụghị ihe Chukwu kwụ sisi eme na anyị na-eme na-ama Chukwu aka? Ọ bụ ya ka o ji sisi akwa na iko onye ọbụla na ọlụ onwe ka onye ọbụla gbachuo onwe ya mmanụ dịkwa ka Chukwu si ka enye ka ihe ọbụla mebie ka ọ mara ebe ihe si eme. Mana anyị na-enupụ isi na-eme disobedient ifugie so ọbịa na-aghọ anyị afịa ka anyị na-abachacha ụmụ mmanwụ a niile bata n'ụzia di na nwunye ahụ. Ọ na-anabụ enweghị nsogbu, ọ nara anabụ ya na-enwekwe nsogbu. Ọ na-anabụ ka a ghara ịgbasa a na-agbasalide ndị gị chacha 10 years na-emecha ịgbasa. Ana m afụlidi na-asị ndị a yikwala oyi ka ezi ihe mee na fa na-esezi okwu. Ihe nke a na-agbagwojukwa anya. Ọ kara mma na onye ọbụla n'ụlọ onwe wee wepụ mgbawa obi ịchọ ịnụ di ịbịa na klasik maachị amaachị ya gị ichikpuo gị bụ nwoke ị n'ụlọ onwe gị. Ọ kara mma ndị be anyị kedu nke ka mma ka eme? Kedu ndị a ga-atụ ụta? Kedu ndị na-akpatachi ụmụ ihe a? Kedu ndị ọka n'isi na-akpata ya si na ha ga-abalịrị mmanwụ? Ndị nke ọzọ asị na a ga-ewepụlili ka ha wee dị chalachala. Kedu nnọọ ndị a ga-atụ ụta n'ihe nka? Ifugo Chukwu sisi eme n'ihe Chukwu abụrụ ụmụaka. Osisi eme n'ihe na ọ ga-ebute obi mgbawa bute ntaramahụhụ bute nsogbu n'ọdịnihu. Anyị si na anyị ga-eme anyị mee disobedient. Mana ụmụ nwoke na-achọkwa nwaanyị fa ga-asị na fa chọrọ onye dị obedient mana ị na-emekwa ihe Chukwu kwuru obedient. Kedu nnọọ ndị a ga-atụ ụta n'ụwa nke a pụtara? Onye ọbụla ọ na-enupụ isi, onye ọbụla ọ na-enupụ isi. Ihe nke a gwụgo m ike. Biko nu ndị be anyị kwuo na uche unu nye na anyị akara ịfụnanya ma kụsịkwanụ. Ndewonu.